N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Bịa Chukwu Mmụọ Nsọ n'oje n'obi ndị kwelụnụ, mụnye n'imefe ọkụ nke ịfụnanya gị. Zipte mmụọ nke gị ka ikezie fa, ị ga-eme iru ụwa nke a ka ọ dị ọhụrụ. Arịrịọ: o Chukwu, esi n'ife nke Mmụọ Nsọ kụziela obi ndị kwenụ, mee ka anyị si n'ofu mmụọ afọ nwee ezi uche na aṅụrị oge niile site na ntasi obi site na Kristi dị nwe anyị, amen. Gị bụ dị nwenụ ga-ekpughe m egbugbu ọnụ ka ire wee gbasa otito gị. Gbata ọsọ nyere m aka, o Chukwu, osebụrụ ụwa gbata ọsọ nyere m aka. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ekpo niile n'ụwa ebebe, amen. Ekwe m na Chukwu, nna onye pụrụ ime ihe niile, onye kere n'igwe na ala, ya na Jesu Kristi ofu nwa ya eze anyị, onye atụrụ ime site n'ike nke Mmụọ Nsọ, amụọ ya na Virgin Maria, ọta afọ n'oge nke Pontius Pilate, akpọdie n'obe, ọ nwụrụ, elie ya, ozida na mmụọ, na mbọsị nke atọ o si na ndị nwụrụ anwụ pụta, lago n'eluigwe, nọdụ n'aka nri Chukwu Nna, onye pụrụ ime ihe niile, ebe afọ ọ ga-esi bịa kpee ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ekwe m na Mmụọ Nsọ, na nzukọ nsọ Katọlik, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara nke njọ, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebebe, amen. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị, amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ekpo niile n'ụwa ebebe, amen. Biko Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Jesu, mere anyị ebere. Virgin Maria, nyere anyị aka. Ife omimi nke ife nke mbụ, ka emesi Jesu mmiri Chukwu na osimiri Jọdan, onu nke Nna si n'igwe kwuo sị, nke a bụ nwa nke m hụrụ n'anya, onye ihe ya na-amasị m. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị, amen. Ekene Maria, jupụta na gracia, osebụrụ ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu.
Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Biko Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Jesu, mere anyị ebere. Veji Maria, nyere anyị aka. Ife omume nke ife nke abụọ, ka mmanya gwụ n'oriri agbamakwụkwọ nke Kena. Jesu mere mmiri ọghọrọ mmanya, site na ya o gosiri ebube ya ka ụmụazụ ya wee kwere na ya. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, usebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen.
Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi, ma kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Biko Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Jesu, mere anyị ebere. Veji Maria, nyere anyị aka. Ife omimi nke ife nke atọ. Jesu ekwusa ozi ọma. Jesu malitere ọrụ nke nzọpụta, na-ekwusa ozi ọma na-asị, chegharịanụ, alaeze Chineke adịgo nso. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi, ma kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Biko Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Jesu, mere anyị ebere. Veji Maria, nyere anyị aka. Ife omimi nke ife nke anọ. Jesu agbanwee n'elu ugwu. Jesu na ụmụazụ ya nọ n'elu ugwu ka ha nọ na-ekpe ekpere, ihu ya gbanwee n'ebube, were na-egbuke dị ọcha. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị.
ekwena ka anyị kwe na nranye ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Biko Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Jesu, mere anyị ebere. Veji Maria, nyere anyị aka. Ife omimi nke ife nke ise, Jesu edo Yukarịsịa dị asọ. Ka ha nọ na nri ikpeazụ, Jesu doro Yukarịsịa dị asọ site n'ịgbanwe achịcha na mmanya ka ọ bụrụ ahụ na ọbara ya. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwe na nranye ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụta na gracia, osebụla ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ kịta na amani ọnwụ anyị. Amen.
Ekene Maria, jupụtara na gracia, useblụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, useblụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, useblụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, useblụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, useblụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Ekene Maria, jupụtara na gracia, useblụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile, ọ dịazị ngọzi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbala anyị bụ ndị nje arịrịọ, kịta na amanị ọnwụ anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, etu ọ dị n'izizi ma kịta na ekpo niile n'ụwa ebebe. Amen. Biko Jesu, gbaghara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ, tọrapụ mkpụrụ obi nọ na pọgatrị, zigafe n'igwe ndị ebere gị kasị mkpa. Jesu, mere anyị ebere. Veji Maria, nyere anyị aka. Ekene eze nwaanyị dị asọ, nne nke ebere, ndụ anyị, ụsọ anyị, nchekwube anyị. Ekene gị ka anyị bụ ụmụ Iv achụpụ na akpọku, gị ka anyị na-esitere ume na-eru uru na-akwa akwa n'ụwa anya mmiri nka. Rugharịa onye na-ekwuru anyị, nekwasị anya ebere gị. Ekpo oge nchekwa anyị afọ gasịrị, gosi anyị nwa afọ gị dị ngọzi bụ Jesu. O nne dị afọ ọma, dị ịfụnanya, dị ụsọ, Veji Maria, yọbara anyị arịrịọ nne nke Chukwu dị asọ, ka o wee mee anyị tosi ịnata nkwa nke Kraịst. Arịrịọ o wee sokwu nwa ya ji ndụ ya na ọnwụ ya na mbilite n'ọnwụ ya gotere anyị nzọpụta nke ndụ ebebe. Anyị na-arịọ ebe anyị na-ero maka ife omume nke Rosary nke Veji Maria dịkasị dị na-asọ, ka anyị na-eso ife niile dị n'ime ya wee nweta ife o kwere anyị na nkwa site na Kristi dị nwe anyị. Amen. Obi dị eso kasị nsọ, mere anyị ebere. Obi Maria Immaculate, yọbala anyị arịrịọ. Joseph dị asọ, rịọbala anyị arịrịọ. John dị asọ the Evangelist, yọbala anyị arịrịọ. Louis Maria de Montfort dị asọ, rịọbala anyị arịrịọ. Litany nke Veji Maria dị ngọzi, Oseblụwa meela anyị ebere. Oseblụwa mere anyị ebere. Kristi meela anyị ebere. Kristi meela anyị ebere. Oseblụwa meela anyị ebere. Oseblụwa mere anyị ebere. Kristi nụrụ onu anyị. Kristi nụrụ arịrịọ anyị. Chukwu Nna nke eluigwe, mere anyị ebere. Chukwu Nwa, onye mgbapụta nke ụwa, mere anyị ebere. Chukwu Mmụọ Nsọ, mere anyị ebere. Ịtọ n'ime ofu dị ngọzi so ofu Chukwu, mere anyị ebere. Maria dị asọ, rịọbara anyị arịrịọ. Nne nke Chukwu dị asọ, rịọbara anyị arịrịọ. Vejin kasị nsọ n'etiti vejin niile, rịọbara anyị arịrịọ. Nne Kristi, rịọbara anyị arịrịọ. Nne nke ụka, rịọbara anyị arịrịọ. Nne nke onye wetara amara, rịọbara anyị arịrịọ. Nne dịkasịrị obi ọcha, rịọbara anyị arịrịọ. Nne na-nwere atụtụ, rịọbara anyị arịrịọ. Nne na-amerụ ha emerụ, rịọbara anyị arịrịọ. Nne na-arụ ha arụ, rịọbara anyị arịrịọ. Nne dị ịfụnanya, rịọbara anyị arịrịọ. Nne dị ịtụnanya, rịọbara anyị arịrịọ. Nne na-adụ ezigbo ọdụ, rịọbara anyị arịrịọ. Nne nke onye okike, rịọbara anyị arịrịọ. Nne nke onye nzọpụta anyị, rịọbara anyị arịrịọ. Vejin nwe na-asịrị uche, rịọbara anyị arịrịọ. Vejin kwesịrị nsọpụrụ,
rịọbara anyị arịrịọ. Virgin kwesịrị iwu ewu, rịọbara anyị arịrịọ. Virgin nwe na-asịrị ike, rịọbara anyị arịrịọ. Virgin nwere obi ebere, rịọbara anyị arịrịọ. Virgin jidere okwukwe, rịọbara anyị arịrịọ. Ugegbe nke ezi omume, rịọbara anyị arịrịọ. Ụgbọ amamife, rịọbara anyị arịrịọ. Isi aṅụrị anyị, rịọbara anyị arịrịọ. Ngị nke jupụtara na amara, rịọbara anyị arịrịọ. Nke jupụtara na nsọpụrụ karịa, rịọbara anyị arịrịọ. Nke jupụtara na nsọpụrụ n'ebe Chukwu nọ, rịọbara anyị arịrịọ. Ifuru rozu dị omimi, rịọbara anyị arịrịọ. Ụlọ nche David, rịọbara anyị arịrịọ. Ụlọ nche ọdụ, rịọbara anyị arịrịọ. Ụlọ ọlaedo, rịọbara anyị arịrịọ. Ụgbọ nke ọgbụgba ndụ, rịọbara anyị arịrịọ. Ọnụ ụzọ nke eluigwe, rịọbara anyị arịrịọ. Kpakpando nke ụtụtụ, rịọbara anyị arịrịọ. Arụ ike ndị ọrịa, rịọbara anyị arịrịọ. Onye ogbugbo ndị njọ, rịọbara anyị arịrịọ. Onye ntasi obi ndị nọ n'afụfụ, rịọbara anyị arịrịọ. Onye inye aka ndị otu Kristi, rịọbara anyị arịrịọ. Eze nwanyị ndị mmụọ ọma, rịọbara anyị arịrịọ. Eze nwanyị ndị ozi ọma, rịọbara anyị arịrịọ. Eze nwanyị ndị amụma, rịọbara anyị arịrịọ. Eze nwanyị ndị nna ukwu, rịọbara anyị arịrịọ. Eze nwanyị ndị eburu ebu maka Chukwu, rịọbara anyị arịrịọ. Eze nwanyị ndị na-ekwupụta okwu Chukwu, rịọbara anyị arịrịọ. Eze nwanyị ndị niile dị nsọ, rịọbara anyị arịrịọ. Eze nwanyị nke Virgin niile, rịọbara anyị arịrịọ. Eze nwanyị atụrụ ime na-eji njọ, rịọbara anyị arịrịọ. Eze nwanyị ebugola arụ ya n'eluigwe, rịọbara anyị arịrịọ. Eze nwanyị nke Rosary dịkasịrị na-asọ, rịọbara anyị arịrịọ. Eze nwanyị nke udo, rịọbara anyị arịrịọ. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ niile nke ụwa, wepụ ọpịpịa dị ele njọ anyị ndị nwe n'anyị. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ niile nke ụwa, nụrụ arịrịọ anyị ndị nwe n'anyị. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ niile nke ụwa, meere anyị ebere. Cheta, o Virgin Maria dịkasịrị na-asọ, na o nwere onye ọbụla gbakwute gị ka ichebie, ma ọ bụghị ọ gị ka i nyere ya aka, ma ọ bụ ka ikwupụtere ya ịrapụnugo ka ọ gbala aka n'ebe m ji afọma gị aka. N'ezie abụ m onye njọ lụghala elogha na-akwa njọ m n'iru gị, na-arịọ gị ka irolu ntinye na nwa gị. Biko ekochapụkwa n'aka gị, kpachapụrụ nzọpụta nke ndụ ebebe m anya. Enenikwana, o nne nsọ nke Jesu, arịrịọ nke onye dị umeanị, chee ntị nụrụ ya, nyezie m ihe m yọrọ gị. Amen. Anyị agbaba na nchedo gị, o nne nke Chukwu dị asọ. Enenikwana arịrịọ anyị ebe mkpa na-akpa anyị, ma na-azọkwa anyị n'ife abụ n'ife dị egwu. Biko Virgin dị otito na ngọzi. Amen. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen.